na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja maasị tata. Na aja nke maasị tata, ndị Ladies Auxiliary nke Night of St. John International, ndị nke bishọp nabatara ụnyaa were nye ha echichi nke ndị night ha ọkwa nke ikpeazụ a na-akpọ noble, na-enye Chineke ekene ka ha si wee jikọta ọnụ, ma ndị night ma ndị ladies, ihe niile mere wee gaa ọfụma, wee na-ayọkwa ngọzi Chineke, amara ya na odudu ya n'isi ndị otu ha niile, ezinụlọ ha niile na kọmuniti anyị nọ n'ime ya. Bene uche na ezinụlọ ya na-enye Chineke ekene ka Chineke si tinyekwere ya ofu arọ n'ime ndụ ya oge ugbu ọ na-elota mgbe eji were mụọ ya, wee na-ayọ ka Chineke si etu a na-agọzi ya, na-echekwabe ya, na-edu ya na ezinụlọ ya na ihe ha bụ n'obi. Greg na Skaloga Amaka na-enyekwa Chineke ekene na mkpu ha tigara Chineke na ọ nụrụ olu ha. Ezinụlọ Poliume na-enye Chineke ekene oge ugbu a ha na-elote ọgụ arọ na 30 years ha ji wee bụrụ di na nwunye, wee na-ayọ ka Chineke na-agọzi ha, na-eme ka ịhụnanya dị n'etiti ezinụlọ ha na-abawanye, na-edu ha, na-agbaziri ha. Greg na Skaloga Amaka na-asịkwa happy birthday, ka Chineke na-agọzi Vivian Ntago na Priscilla Amalụ, ndị nke na-elota mgbe eji were mụọ ha. Onye a chọrọ ka akpa afọ ya na-ayọ ka Chineke nchekwaba Chineke n'isi ndụ ya na ezinụlọ ya, wee na-ayọkwa aganiru na ihe niile ha bụ n'obi etu o si masị Chineke ka o mejuore ha ya. Greg na Skaloga Amaka na-ayọkwa ka Chineke na-agọzi, na-echekwaba ada ha nwanyị Onyiọga Amaka, ka ihe niile ọ na-eme ka ọ bụrụ ihe tosiri Chineke. Chinyere Nwike na Uju Ibe na-enye Chineke ekene n'isi mama ha Roselyn Chukwudebelu, onye nke na-elote ọgụ arọ 46 86 years eji were mụọ ya, were na-ayọkwa ka Chineke na-abawanye amara n'isi ya, na-echekwabe ya, na-edu ya nke ka arụ ike bụrụ nke ya. Ịma ike bụrụ na-enyekwa Chineke ekene n'isi Paul Achalọnụ, onye nke mere mmemme mgbe eji were mụọ ya nyaa, wee na-ayọkwa ka Chineke na-agọzi nyanwa, na-edu ya, na-agbaziri ya bụ Achalọnụ. Philomena Ọkpara na-asị happy birthday n'isi mama ya Fidelia Ọkpara Ugo, na-ayọkwa ngọzi Chineke, amara ya na nchekwabe ya n'isi ya. Ukeria ihe asọ na-ayọ maka mkpụrụ obi Roselyn Iwuala. Aloy na Ukeria Udeze na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Selina Udeze na Cecilia Asueze, ka ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ ka mkpụrụ obi ha, ka mkpụrụ obi ndị na-ekwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Anthony Eze bụ iro. Kịta ka anyị niile kwụrụ ọtọ
were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka amara nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. N'otu Kristi anyị na-ekele Chineke onye nyere anyị onyinye nke ụbọchị taa. Ọ masịrị ime ka anyị bụrụ ndị dị ndụ n'ala nke ndị dị ndụ. Na ụbọchị taa anyị nọ n'oge ụka nke 30 n'oge na-adabaghị n'emume na nzukọ. Dịka anyị kwupụtara mkpa anyị dị iche iche, ka anyị nwa yọọ Chineke ka onye anyị amara ịnọnye na mmemme ise a, yọọ ya mgbaghara maka ụzọ dị iche iche nke anyị si mejọọ ya n'ihi na anyị bụ ndị na-ekwesịghị ekwesị, ka anyị nwee ike ikote okere nke ya na misa na ịsa aga. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Site n'echiche na okwu n'omume, na site n'ịhapụ ezi omume kwesịrị na m ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu, ya ka m na-ayọ Maria dị nsọ, na-adị n'ọkụ na ndị ọma na ndị nsọ niile na ụmụnna m
unu yọrọ ya ụwa tupu anya ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebighị ebi.
Ezinụlọ Edwin na Ijeọma Ofegbu na-enyekwa Chineke ekene n'isi nwa ha Onyedika Sidini Ofegbu onye na-elotekwa mgbe eji were mụọ ya. Ka anyị rịọ arịrịọ. Chineke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebighị ebi, mee ka okwukwe, nchekwube na ịhụnanya anyị na-abawanye, ka anyị were obi ịhụnanya na-eme ihe gwara anyị, were tosi iketa oke na ndụ nke na-enweghị ọgwụgwụ. Site na di nwụrụ Yesu Kristi nwa gị, onye gị na-adị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Sirak. Diwenu bụ ọkaikpe, onye anaghị asọ mmadụ anya, ọ naghị asọpụrụ ọgaranya iji megide nwa ogbenye, ọ na-atọ ntị n'ala n'olu ndị a na-emegbu emegbu, ọ naghị elegara anya n'arịrịọ nwa mgbei ma ọ bụ na nke nwanyị isi mpe. Oge ọ na-akọsara ya akụkọ ụwa ya, a na-anụ olu onye ọbụla ji ezi obi na-efe Chineke. Ekpere onye umeala na-adụpu urukpu. Arịrịọ ya anaghị ezu ike ruo mgbe ọ garuru ebe ọ na-aga. Ekpere ya anaghị adụla azụ wee ruo mgbe onye kacha elu zara ya oku ahụ ọ na-akpọ, wee ruo mgbe ọkaikpe ziri ezi biri ikpe wee zọpụta onye ezi omume. Ose buru ụwa agaghị atụfu oge ikpepụta ya, nke ọ na-ala oge n'ihi ịbịa nyere aka. Okwu nke ose buru ụwa. Abụ ọma na azịza. Ihe unu ga-aza bụ, nwa ogbenye a kpọkuru, ose buru ụwa nụrụ olu ya. Ogbenye ya kpọkuru, ose buru ụwa nụrụ ọnụ ya. Ogbenye ya kpọkuru, ose buru ụwa nụrụ
aga m ekele osebụrụ ụwa mgbe niile. Otito ya ga-adị n'ebiri n'ọnụ mgbe niile. Ọ bụ na diwenu ka mkpụrụ obi ga na-eto ọnụ. Ndị umeala ga-anụ nwee obi aṅụrị. Azịza: nwa ogbenye makụrụ osebụwa nụrụ ọnụ ya. Nwa ogbenye makụrụ osebụwa nụrụ ọnụ ya. Onyenwe anyị ekpebila n'obi ya ịla ndị ajọ omume n'iyi, ka a hapụ ichetakwa ihe banyere ha n'ụwa. Ma ndị ezi omume kpọkuwe osebụrụ ụwa, ọ na-anụ olu ha, ọ na-azọpụtakwa ha site na nsogbu ha niile. Azịza: nwa ogbenye makụrụ osebụwa nụrụ ọnụ ya. Nwa ogbenye makụrụ osebụwa nụrụ ọnụ ya. diwenu nọ ndị obi gbarara nso, ndị ebiepịa gọrọ mmụọ ha, ọ ga-azọpụta ha. Diwenu na-apapụta mkpụrụ obi ụmụodibo ya. Ndị niile zobere onwe ha n'ime ya agaghị enwe amamihe ọbụla. Azịza: nwa ogbenye makụrụ osebụwa nụrụ ọnụ ya. Nwa ogbenye makụrụ osebụwa nụrụ ọnụ ya. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke abụọ Pọl dị asọ degara Timoti. Ya bụrụ ma nke m ebidola m iwufu ndụ m, ka a ga-asị na ọ bụ mmanya eji achụ àjà. Oge m ji ala mmụọ eruola. Alụgidego m ezi ọlụ oge ahụ ruo na ngwụcha. Agbagidela m ọsọ ahụ ruo n'ebe ọ gwụrụ. Ejisiri m okwukwe ahụ ike. Ugbu a, so otu ihe fọdụrụ, bụ okpueze nke ezi omume ahụ echekwabara maka m. Nke ahụ Onyenwe anyị bụ onye ikpe ziri ezi ga-enye m n'ụbọchị ahụ. Ọ bụghị sọ m, kama ọ ga-enye ya, kama a ga-enyekwa ya ndị niile ọ na-agụ agụụ n'obi ịhụ mgbe ha ga-apụta ihe. N'oge a kpọlitere ebubo ahụ eboro m, ọ dịghị onye ọbụla bịara ịgbara m akaebe. Ha niile hapụrụ naanị m, ka a ghara ịnahụ ụgwọ ihe ahụ ha mere. Nke bụ eziokwu bụ na Onyenwe anyị kwụnyere m, bịakwa gbaa m ume, nke mere na ejiri m kwusaa ozi ọma ahụ n'uju, ka ndị ọgọ mmụọ nụrụ ya. Otu a ka esi gụpụta m n'ọnụ ọdụm. Onyenwe anyị ga-agbapụta m na mbọ niile na-agbaji m megide m.
ọ ga-eduru m n'udo dubaa m n'alaeze ya nke eluigwe. Otuto niile dịrị ya ebighị ebi ebighị ebi. Okwu nke osebụlụ ụwa. Hallelujah. Chineke nọ n'ime Kristi na-eme ka ya n'ụwa dị mma. O tinyela n'aka anyị niile ụzọ esi eme ka Chineke na mmadụ dị na mma ọzọ. Hallelujah. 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 Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Luku dere. Jesu tụrụ ilu a maka ndị ahụ na-anya isi na ha bụ ndị ezi omume, si otu a na-eleda ndị ọzọ anya. Mmadụ abụọ gara ikpe ekpere n'ụlọ nsọ Chineke. Otu n'ime ha bụ onye Farisii, nke ọzọ bụ onye ọna ụtụ. Onye Farisii ahụ guzoro ọtọ, si otu a kpee ekpere ya nye Chineke, sị: Chineke, ana m ekele gị n'ihi na adịghị m ka mmadụ ndị ọzọ, ndị anya ukwu, ndị omegbu, ndị mmegbu, ndị na-akwa iko. Ana m enye gị ekele pụrụ iche maka na adịghị m ka nwa onye ọna ụtọ anọ ebe a. Ana m ebu ọnụ ugboro abụọ n'izu ụka. Ana m eji otu ụzọ n'ụzọ 10 nke ihe dum kpatara tụọ mmamma. Ma onye ọna ụtọ ahụ guzoro n'azụ n'ime ụlọ nsọ. Ụjọ ekweghị ya iwelite anya lee eluigwe. Kama o tiri aka n'obi sị: Chineke m, mere m ebere, abụ m onye mmehie. N'ezie, mgbe onye ọna ụtọ ahụ na-ala n'ụlọ ya, ya na Chineke dị na mma karịa onye nke ọzọ. N'ihi na onye ọbụla na-ebuli onwe ya elu ka a ga-eweda n'ala, ma onye ọbụla wedara onwe ya ala, a ga-ebuli ya elu. Ozi ọma nke osebụrụ ụwa.
Ka anyị sikwe n'ozi ọma nke a nata mgbaghara njọ. Aga m asị ya mma, aga m asị ya aga m asị ya mma, onye nwe anyị Imeela. anyị ga-asị ya mma, anyị ga-asị ya mma, mma Jizọs onye ebere. Otito dịrị Yesu. Ndị otu Chineke, unu abụọla chi? Unu dịkwa mma? Oge a na-agụ ozi ọma n'ụbọchị taa, ma echeta otu akụkọ m gụtara n'akwụkwọ banyere n'otu obodo. N'obodo ahụ enwere ugwu, mountain, o sacred one, ugwu dị nsọ. Onye ọbụla jichiri ike rịa ugwu ahụ garuo n'elu, ọ ga-ahụ onye bi n'elu ugwu ahụ. It's a spiritual being. Then ị nwere ohere ịjụ ya so otu ihe naanị. Only one thing you should ask. Ihe ọbụla bụ mkpa gị. And ofu ihe ahụ ka ị ga-ajụ. You cannot do more than one. So enwe nwa okorobịa gbara nnọọ mbọ rịa ugwu ahụ, rịa ihe dị ka ụbọchị 13 garuo n'ugwu ahụ. Oge o ruru on the top, ya hụzie onye bi n'elu ugwu ahụ. Ya hụrụ nwa agbọghọbịa mara ezigbote mma, very beautiful lady. Ya ahụ ya sị, kedu aha gị? Nwa agbọghọbịa agwa sị, aha m wụ Mma. And she disappeared. Okorobịa bụ ihe dị iche iche n'obi. O nwere mkpa. Ọ chọrọ ịba ụba. Ọ chọrọ inwe ọtụtụ ihe na ndụ ya. Mana oge o ruru n'elu ugwu ahụ, ya dị carried away by the beauty. So the only question, only one kwesịrị ịjụ, ya jụọ kedu aha gị? Then he got the answer. And mbọ niile ọ gbara iji nrukwa ha were ịga n'elu ugwu jụọ nwa agbọghọbịa mara mma kedu aha gị. How might Ghana the origin of the gospel today? Even in English, ọ sị ụmụ nwoke abụọ rigoro na n'ugwu. They went up to the temple. Na ndị Jew, a na-ekwu climbing to Jerusalem. A na-arịgoro na Jerusalem or to Mount Zion. Ịchọ Chineke wụ ịrị ugwu. Ị ga-agbago n'elu. Ya bụ dịka anyị bịara n'ụbọchị taa ikpe ekpere, anyị dịka ndị gbagoro n'ugwu Jerusalem. Anyị dịka ndị gbagoro n'ugwu Zion maka ịyọ Chineke ayịyọ. We are pilgrims, ndị njem. Enwere ihe anyị bụ n'obi bịa. Mana ọtụtụ oge, anyị amaghị ka esi ayọ. We don't have the right disposition. Ọtụtụ n'ime anyị na-abịaru n'elu ugwu adị nsọ. Ebe ị nwere ohere ịyọ Chineke ihe niile, ga-adị carried away. Ga-adị ka nwokorobịa ahụ na-ajụ kedu aha gị. Ga-echezọ ihe niile dị mkpa. A gwara anyị na mmadụ abụọ rigoro n'ụlọ nsọ ikpe ekpere. Ha dị 2. Onye nke ọzọ agbago ebe ahụ. Chefuo that prayer is a relationship. Prayer wụ iwedo onwe gị ala, nwee mmekọ gị na Chineke, mkparịta ụka, gosi onwe gị ka ị dị. Oge a na-ekpe ekpere, ihe a na-eji anọ n'ihu Chineke wụ obi umeala, obi nchegharị, because ị na-aga n'ihu onye ka gị, onye nwere ikikere niile, onye ga-enye gị ihe niile chọrọ. So the spirit is that of humility. Mana ya gbago n'elu ugwu aha, bido
Chineke ịhụna ụmụ onye ezi omume adị mma karịcha ndị ọzọ. Enweghị ihe kpagha m n'ihi na ana m eme ihe niile dị mma. Amaghị m nwere ike ịga na hospital gaa chọrọ dọkịta ruo onye hụ dọkịta ga gwa dọkịta ihe m kwọ bịa ebe a ịgwa gị dat dọkịta agbachiri m ike eji m ahụ enweghị ihe dị m. No, you go to doctor because you have a need. Ọ ya mere aji gwa anyị na asị ọ lara n'ụlọ ya bụrụ onye na-enweghị ihe o ketara. Maka na onye ketara ha onye nke ahụ nwere the right disposition ruru ebe ahụ mara na anọ m n'ihu Chineke onye pụrụ ime ihe niile. Ya ewedo onwe ya ala. Awụ m onye ome njọ, mere m ebere, gbaghara m. So n'ụbọchị taa anyị ga-ajụ onwe anyị oge ọbụla anyị gbagoro n'ugwu a, oge anyị na-ekpe ekpere, kedu ihe anyị na-eme n'ihu Chineke? The disposition to prayer or that of ịdị umeala, obi chegharịrị echegharị, onye ahụ maara na ya nwere mkpa ya na-eje ịyọ maka mkpa ya. The same Luke, oge Jizọs Kraịst jere n'ụlọ Mary na Martha, a gwara anyị na Martha nọ na-agbagharị na-achọ ihe ọ ga-eme ka ọ savụọ Jesu Kristi, mana Mary ewedo onwe ya ala nọrọ n'okwu Chineke. Martha mechara gwa Jizọs, ọ bụ ọgbasaghị gị lee ka nwanne m nwaanyị ji nọrọ ebe a na-egbu oge, gwa ya ka o nyere m aka. Jesu asịgịrị, Martha, Martha, ị na-agbagharị maka ihe na-enweghị uru ọ bara. So otu ihe dị mkpa. Mary ahọrọla ya, enweghị onye ọbụla ga-anapụ ya. That humility to be at the feet of Jesus Christ. That relationship, ịnọ na mmekọ, ịtụgharị obi n'ebe Chineke nọ, gosi onwe gị. N'ime anyị nwere the Mary and Martha. Enwere akụkụ anyị nke n'oge niile na-agbagharị na-achọ igosi onwe ya. Ọtụtụ oge ọ na-achọ suppress that particular part of humility bụ nke Chineke na-achọ. That particular part na ya ka anyị gbawa kụwa that alabaster box at the feet of Christ. Ọkwa the same Luke, ọ sị nwaanyị omenjọ ahụ gara n'okwu Jesu Kristi megere kụwa the alabaster box. Ọ sị ihe ahụ o mere, Jesu Kristi sị ihe ị mere a ga-echeta ya na ndụ ga ndụ niile. A ga-ede aha gị na the book of memory because ị gosiri onwe gị the perfume of humility. Ị were onwe gị niile nye n'ihu Jesu Kristi, gosi adịghị ike gị. Ndị ọka mmụta na-agwa anyị the word memory has to do with love. Oge a ga-asị na-emenụ nke a na ncheta nke m, emume nke ịhụnanya. Onye ọbụla ji umeala gaa n'ihu Jesu Kristi na-eme emume ịhụnanya, emume nke a ga-echeta na ndụrụga ndụ niile. Your name will be written in the book of memory. Ọtụtụ oge anyị nwere a wrong picture of Chineke. Anyị na-eche na Chineke wụ dịka onye custom, onye immigration office na-ajụ gị kedu dọkụmentị gị. He checks ma ịdị mma ma ịdịghị mma. Ọ bụghị ya. Chineke anọghị there to judge you and me. Ihe ọ chọrọ wụ gosi onwe gị kedụ. He is not a custom officer. Ọ bụghị immigration officer. Gị gaa n'ihu ya were obi umeala. Abịala bi gosi onwe gị na ịkacha ndị ọzọ mma. Many of the times anyị emesiela amara Chineke n'ihi na anyị juru na nganga na mpako. Ekpere anyị oge niile nke igosi onwe anyị. Anyị na-eme competition n'ime ụlọ ụka. Chineke anaghachi ha. Ọ chọrọ onye ahụ dị umeala, onye ahụ wetụrụ onwe ya ala, gosi ya ka ọ dị. O nwere onye ọka mmụta na-akpọ Jerome, onye dere akwụkwọ nsọ, translate ya from Hebrew, Greek to Latin. A gwara anyị akụkọ banyere asị n'oge Christmas, ọ nọ na cave ebe ọ nọ na-eme ntụgharị uche. Jesu Kristi abịakwute ya si, Jerome, kedu ihe ị ga-enye m dịka onyinye n'oge Christmas?
asị were chi ihe niile m nwere were ndụ m were everything ịma onye nwụ Jesu Kristo ajụọ the second time kedu ihe ị ga-enye m yes ịmana m you know me ka ịhụ dị na-achọ were ihe ọbụla m nwere ya jụkwa the third time kedu ihe ị ga-enye m dịka onyinye n'oge Christmas iwe wee ya sị what else do you want from me Jesu Kristo asị Jerome nye m njọ gị niile na-adịghị ike gị. And he started crying. Because na ndụ ya ọ na-agba mbọ oche na ihe ọ ga-ezo n'aha Chineke ụwa adịghị ike ya. Many of the times we try to hide the dirty part of our life before God. But Christ is telling you today, show me that dirty part. Because when you are weak, I am your strength. Kosime enweghị ego gị, kosime ọrịa gị, kosime adịghị ike gị, kosime mmetọ gị, kosime ihe ahụ eji wuru mmadụ. Ka m nye gị ihe m ji wuru Chineke. Ị gaghị abịa n'ihu Chineke bịa na-egosi onwe gị dịka Chineke. You will miss grace. Ka ya na Chineke na jama asaa ka onye anyị amara nke umeala. Amara igosi onwe anyị dịka anyị dị. Ịgbara ọtọ n'ihu Chineke. Ọ ya nwa ga-eyiwe anyị uwe. Onye ọka mmụta dere akwụkwọ about njem nke mmadụ a na-akpọ Martin Buber. Ọ sị njem mmadụ bidoro oge ọbụla mmadụ ga-akwụsị izu onwe ya n'ebe Chineke ọ na n'onwe ya because ọtụtụ oge we hide ourselves from ourselves. Gosi onwe gị ka ị dị n'ihu Chineke. Chineke ga-agọzi gị. Ị ga-ala n'ụlọ gị bụrụ onye a gọziri agọzi, onye natara amara Chineke. Udo dịrị unu. Ekwe m n'otu Chineke.
ekpere nke ndị kwerenụ ụmụnne m na Kristi ka anyị were n'umeala were mkpa anyị niile chee n'ihu Chineke ma kwerekwa na ọ ga-aza anyị ekpere. Mere anyị ebere, o Chineke, n'obi ọma gị. Ebere, o Chineke, n'obi ọma gị. maka nzukọ nsọ bụ ụka ka ọ bụrụ ebe mgbaba na ebe nzọpụta nyere mmadụ niile, anyị arịọ gị dị nwere anyị. Mere anyị ebere, o Chineke, n'obi ọma gị. maka ịdị ndụ n'oge ọbụla anyị na-agụnye ndị na-eto eto mgbe ha na-ekpe mkpebi n'atụmatụ ọbụla nke ga-adịgidenụ, anyị arịọ gị dị nwere anyị. Mere anyị ebere, o Chineke, n'obi ọma gị. maka ndị kpọrọ onwe ha ndị otu Kristi, ka mmụọ nke ịdịkọ n'otu nye ha ohere iji rụkọ ọrụ ọnụ maka ọdịmma na ịnọ na mkpa nke ndị ọzọ, anyị arịọ gị dị nwere anyị. Mere anyị ebere, o Chineke, n'obi ọma gị. maka ndị na-arịa ọrịa n'oge a, ka ha nweta enyemaka n'oge oyi a na n'udu mmiri a, anyị arịọ gị dị nwere anyị. Mere anyị ebere, o Chineke, n'obi ọma gị. maka anyị niile na-efe ofufe na St. Eugene, ka anyị were umeala na-ekpe ekpere mgbe niile, anyị arịọ gị dị nwere anyị. Mere anyị ebere, o Chineke, n'obi ọma gị. maka ndị niile nwụgoro anwụ, ka ha site n'ekpere na arịrịọ amara nweta ebere Chineke na ezumike ebe ebe na alaeze eluigwe, anyị arịọ gị dị nwere anyị. Mere anyị ebere, o Chineke, n'obi ọma gị. Anyị yọọ nna anyị dị nsọ Virgin Maria ka o bụrụ mkpa anyị niile gaa n'ihu Chineke ka ọ bụrụ ihe kwesịrị na a ga-anara ekele Maria jupụtara na gracia, usebuwa nọnyere gị, ịdị ngọzi. Chineke mee ka arịrịọ nke mmụọ nsọ tinyere anyị n'ime ya ọ ga-ebiri ihe ọ ga-amasị gị na ị ga-anara site na Jesu Kristi nwa gị ụdị nwa n'anyị. The 8, 5-8.
Ọ gọziela anyị Chineke nna, ọ gọziwo anyị ebighị ebi. O mewo ndị ya mma, eze nwe ụwa na memewo anyị mma ebighị ebi. Onye nwanyị ndụ, onye nwe ụwa si na onye nwanyị ndụ ebighị ebi. Ezi chi m lele, ezi chi m lele, ezi chi m lele, ezi chi m lele. Onye na-eme mma, onye na-eme mma, onye na-azụ nwa, onye bụ dike, ọ gọziri m agọzi ya. Ọ gọziri m agọzi n'elu ụwa na o tinyere m njara. Ọ gọziri m agọzi n'elu ụwa, o tinyere m ezi chi m lele, ezi chi m lele. Onye na-eme mma, eze chi m lele, onye bụ dike, eze chi m lele. Ọ kwere nkwa mee ya, ọ gọziri eze chi m lele, ọ gọziri m agọzi yo, ọ gọziri m agọzi yo. Chineke tinyere m chara, ọ gọziri gị agọzi yo, o tinyere gị jara. Ọ gọziri gị agọzi yo, o tinyere gị ezi chi m lele, ezi chi m lele. Onye na-eme mma, onye bụ dike, onye na-agwọ ọrịa, onye na-enye ndụ, ọ gọziri m agọzi yo. Ị ga-asị m efela ya, ọ gị ga-emere m ihe ọ na-emere m. Ị ga-asị m efe, onye na-eme mma na mewe na m ihe m naranụ ya. Ike nkwa ba mba, o mewe na m ihe m naranụ ya. Ọ kwere nkwa mee ya na ọ gọziwo m ụzọ m si efenụ ya o. Chukwu na ya ndụ na ọ gọziwo m ihe m ga-eji fe ya o. Ayọrọ m ya dị onye m dị, nyekwasa m nwa si m efela ya. Ayọrọ m ya ndụ onye m ndụ, mmaji mmaji ị ga-enye m ya. Ọ gị na-emere m ihe ọ na-emere m, ị ga-asị m onye njem ọnụ, o mewara m ihe m naranụ ya. Kedu ihe m ga-enye gị, Chineke ọma mma mma zuru ahụ? Ọ bụ onye ga-akọchasị ya mmeso ọma Chineke na na-ebu ọma ka m jiri bịa nneru gị ya Chineke, abụ otito ka m jiri bịa. Ezi Chukwu soro m na-eto ya, na-eto ya, ọ dị mma. Soro m tobe ya, ọ dị mma. Ndị nke Chineke bi ya duo, n'ebe m nọ o. Soro m tochakwa ma niile mbekọrọ gị o. Kebe ele gị anya n'azụ o, ịwakpa
soro chem ọkwa ọzara m Chineke o ezi igwe o abụ otito nga eji iwe ekele ya Chukwu nna m abụ otito o Chineke ede mma ebube gị ihe o mere m ihe o mere m ihe ọ na-emere m ọnụ m apụghị ịkọ ya ọ bụ ndụ o nyere gị ahụike o nyere gị ihe ọ na-emere gị ya mere soro m na-eto ya ndị nke Chineke bi ya nụwo n'elu ụwa soro m too Chukwu eleghị anya n'azụ ọ ka mbe kwere gị o Chineke o ezigwe o abụ otito o abụ otito o Chineke ede mma kpọọ ya mmemme kpọọ ya mmemme kpọọ ya mmemme kpọọ ya mmemme dike na dị mkpa kpọọ ya mmemme kpọọ ya mmemme cheta bịasi ike kpọọ ya mmemme kpọọ ya mmemme dị nwanyị si mkpe kpọọ ya mmemme kpọọ ya mmemme sị nwa dịrị nne ya kpọọ ya mmemme kpọọ ya mmemme kpọọ ya mmemme okpayo memma bono yo memma o memma o memma di nwanyi simbe kpayo memma le o memma cheto gese mi ke kpayo memma e bono yo memma bono yo memma le bono yo memma bono yo memma ya Chineke dị mma Jizọs dị bụ onye obiọma Chineke dị mma kpọrọ m ya cheta obiọsemike Jizọs dị bụ onye obiọma Chineke dị mma kpọrọ m ya aṅụ na aṅụrụ ndụ ka dị m ịbụ onye obiọma Chineke dị mma kpọrọ m ya Chineke dị mma Jizọs nwoke obiọma Chineke dị mma a na-akpọ ya Jizọs a na-akpọ ya mmemme a na-akpọ ya ụzọ ụtagbula agụ eze ụwa niile a na-akpọ ya Chioma omemma onye na-eme mma eze ụwa aleluya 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 Hallelujah, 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 amen, amen, amen.
Yowanụ ụmụnna m ka jamin unu ga-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile ịnara nụ. Di nwenụ biko tụgharịala anya n'onyinye anyị na-ehunyere ebube eze gị, ka ihe anyị na-ebutere gị iji gbara gị odibo bụrụ ihe ga-ewetara aha gị dị nsọ otito site na Kristi dị nwenụ anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nyenụ di nwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ezi ya bụrụkwa ihe ziri ezi, ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. Dị nwenụ o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwenụ anyị, onye sitere n'ihe omimi nke ngafere rụọ ọrụ dị ịtụnanya, ka e wee si na njọ na-egbu nke ọnwụ na-akpọpụta anyị, bịa kpọbata anyị n'otito nke ya, nke mere ka eji akpọ ugbu a abụrụ ọhụrụ ahọtara ahọta ndị ụkọchukwu nọ n'okwu eze mba dị nsọ, ndị agbatara gị, ka anyị bụ ndị si na ọchịchịrị kpọbata n'ihe nke ebube gị, na-ekwupụta aka ọrụ gị oge niile. N'ihi nke a, anyị na-eso ndị mmụọ ọma na isi mmụọ niile na ndị okpu eze na ike ọchịchị na-ekpe ukwe na-adịghị agwụ agwụ nke eluigwe, na-ekpe okwu otuto gị na-akwụsịghị akwụsị, na-asị: ịdị nsọ ezi ya dị nwenụ bụrụ isi iyi na adịma nsọ ọbụla. Ya mere anyị na-arịọ ka ido onyinye ndị ya nsọ site n'ihukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o bilitere n'ọnwụ, mgbe o kwetere ka eduru ya nye n'ahụhụ nke ọnwụ, o were achịcha na-enye gị ekele, nyawa ya, nyekwa ya ụmụazụ ya, na-asị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu.
otu ahụkwa ka o si mgbe o richara nri anyị asụ o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya na-asị naranụ nke a ṅụọnụ ya unu niile nke a bụ iko nsọ nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebighị ebi a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime nke mmadụ ka e wee gbaghara njọ na-emenụ nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe. Dị nwenụ ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị hụnyere gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị gụnyere anyị na ndị tosiri ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-akpụkabụ ọnụ site na mmụọ nsọ. Dị nwenụ cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na pope anyị Leo na archbishop anyị Jose Gomez na ndị echiri echi niile. Chetakwazie ụmụnne anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke iru gị. Anyị na-arịọ ka ị meere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu nakwa Joseph dị ngọzi bụ di ya, ndị apọstụl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa tụwa niile keta ekpe ndụ ebighị ebi, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Kristi nwa dị nwere anyị bụ nwa gị. Site na ya bụ Kristi na isonye ya nakwa n'ime ya na idikọ n'otu nke mmụọ nsọ ka nsọpụrụ n'otu niile dịrị gị Chukwu nna ji ike niile site n'ụwa tụ ụwa niile. Anyị were umeala dịka anyị kwupụtara n'akwụkwọ nsọ n'ụbọchị taa yọọ Chineke kpee dịka o si kụziri anyị nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị, anyị na-arịọ gị o sebụlụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka nke ebere gị ka zọpụta anyị na njọ oge niile. Anyị ewere gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ịgwa ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị, kama lekwasị n'okwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, ịbụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke osebụlụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekele nke udo. Yes to you. Yes to you. Yes to you.
whatsoever till his death, all the four stations. Leenụ nwa atụrụ nke Chukwu, lee di nwere anyị Yesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị nwere isi ọma bụ ndị akpọrọ nke ya bụ nwa atụrụ Chineke. I believe it. Mother of Christ. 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 Two 66. 266. Two 66.
Christi. Ahụ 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 Christi. Eight, 268.
Onye nwe anyị, biko mee ka ihe dị n'ime ọgbụgba ndụ nke a zuo oke n'ime anyị. Mekwa ka onye ahụ anyị na-ebunye n'onyinye, mekwa ka onye ahụ na-ebu ofu onyinye anyị n'ụwa nke a bụrụkwarịta anyị na ndụ nke ga-adị ọdụ site na Kristi dị nwe anyị. Anyị nwere obere ọkwa one ma one. Nke izizi bụ Satọde anụnwa ga-abụ November 1, All Saints. A ga-enwe ofu maasị ebe a. Ọ ga-abụ na 8 nke ụtụtụ, 8 a.m. One mass Satọde anụnwa na-abịanụ, 8 a.m. n'ụtụtụ ka ọ ga-abụ. Nkata ndebere ebe anụnwa bụ maka All Souls dịka anyị si wee mee ọkwa. Were na-agakwụ n'ọnwa Novemba n'ụlọ ụka niile na Catholic Church niile. A na-elote anaka maasị, a na-elote ọ bụ ọnwa anyị ji elote ndị niile metụtala anyị rapụrụnụ oge eji elote ha n'ụzọ pụrụ iche na aja nke maasị. Onwe ndị dị etu anụnwa anyị dịka anyị si wee kwu. Ọ bụ na ị nwere envelopu nke gị n'ụlọ, ndị na-enweta envelopu n'ụlọ, ọ na-abụ All Souls envelope. Itinye afa ndị anwa, tinyekwa ihe n'ime ihe, etunye na basket anụnwa. Ọ iwere envelope ọbụla were dekọ dee ya n'akwụ, idecha nke ndị afa ha n'akwụkwọ, itinye na envelope aha, tinyekwa ihe n'ime ihe, itinye na nkata anụnwa dị n'iru ebe a. N'ọnwa Novemba niile, oge niile ya n'aka ụka, a ga na-elote ndị anwa niile ebe a. Ndị ejiro nke ha tata ụbọchị ụka ọ izu ụka anụnwa, idekọkwa ya, itinye na mailbox office, ọ ga-abanye na kata dị ebe a. Ndị Holy Spirit Charismatic Renewal nke St. Eugene anyị ebe a na-elotekwara anyị November 29, Wednesday, 6 p.m. Ha ga-enwe the anointing mass ebe a wee na-ayọkwa anyị niile ka anyị nchazukọ na ya. Ezinụlọ ndị bụ oge oke niile si ka ebunye ndị kọmuniti anyị nnukwu nkata ekene. Oge ugbu a ha nọ n'uru. Nna ha ukwu bụ Jude oge oke nke nwụrụ n'ụlọ nke akara ụka na Fraịde ebe a, na ha na-ekele anyị niile ka anyị si were zukọ wee na-ayọkwa ekpere anyị na mmemme niile ya eme maka ya ka ọ gaa ọfụma. Ndị young adults ka unu lote, unu nwere ikusa meeting unu calling virtual meeting I think 4 p.m. Onye nwere question kpọọ na onye isi unu David Ugonna Ifedeba. Anyị wee na ka anyị lotekwa ụbọchị ụka, which is Saturday night, ka anyị fall back an hour. So ihe ọ pụtalụ ụbọchị anwa kedu ihe na-akụ kịta to 2 ka kịta o ya na-abụ to gịnị to 1. So anyị fall back 1 hour ka anyị lotie. Were oghere a wee na-ekene ndị niile na-enyere anyị aka n'ụlọ ụka ebe a. Nke ka nke anyị na-ekene ndị farakara anyị ụka. Father Jude Uche ka anyị kene ya. Wee na-ekenekwa Marcelinus Mbata, nwa ikolobịa nọ n'etiti anyị. Anyị wee na-ekenezi onye isi ụka anyị tata bụ ụkọchukwu Anthony Ezebiro.
ya na onwe ya bụ religious congregation ndị vocationist ha nọgo ebe 30 years na Nigeria be anyị ebe isi oche ha nọ na Nigeria be anyị bụ Ahịara Diocese, so ọ bụ one of them n'ime ha. Nyanwa siri onwere bịa, so probably ebe ahụ ka isi oche ndị congregation niile adụ, so ọ nọ n'isi oche ebe ahụ. Otu dịrị Jesu, biko ihe m kwuo bịa tata bụ isi ikene unu, biko ndị nne ndị nna ekene abụ ekene ka m na-ebunye unu daalụ maka nkwado nke unu kwadoro m oge m mere afọ 40 nke eji chie m fada. Ọ maka otu unu si wee bịa na otu unu si wee kpaso mee ndị be anyị ọmasị ha nke ukwuu ka enwere mmadụ abịa famili ịbịa taa ma sị ka ha chọrọ ịfụkwu ndị Naijiria and ha nọ ebe ugbu a. Ofu onye nọ ebe a, onye nke ọzọ nọ ebe nụwa, ha ka ya ebinite ọtọ. Ọ bụ ndị Pamola ya ebe nọ, mmanya nọ ebe a, ma mmanya nọ ebe a. Ha sị ka ha bịa fụ unu, ha bịa fụ unu maka na ka ha fụrụ unu mbọsị ahụ o mere ha obi ọma rinne. Daalụ na again kwado unu nke ọma maka ọbịa nke unu bịa nleta anyị nọnyere anyị. Thank you very much. Ebo Kochukwu ebe n'usoro nke Melkisedek, n'usoro nke Melkisedek. Ebo Kochukwu ebe n'usoro nke Melkisedek. Ụbọchị ụka ọzọ ndị Udoka Women wi Los Angeles County of Public Health ya bịakwa ebe a nụwa ha ya nọ ebe a ma agbasa ụka ehihie ụka 12. Ọ ga-abụ na 2 o'clock. Ha ga-anọ na hall were mee vaccination ha ọ bụ free, onwe onye a na-ana ego maka ya. Ndị okenye niile ha na-asị ka anyị pụta, ha ya eme vaccination for the flu, COVID, pneumonia, hepatitis ma agbasa ụka. Ọ bụ ụbọchị ụka ọzọ ka ọ ga-abụ wee na-ayọ ụbọchị anwa ka ndị okenye ndị niile enwebeghị vaccination ka anyị jụọ ebe anwa ka o ya abụ arọ ọzọ akpọkwa ha ka ha malụ na anyị nwere ọtụtụ ndị chọrọ anyị n'etiti anyị. Ọ bụrụ na anyị abịaghị, maka ana m aghọta na ha na-akwu na abịa mmadụ na-epe mpe, ha chọrọ ka ebe a ju, if not ha jem ebe n'idiri ha. So ka anyị gbaa mbọ ka anyị zisa ozi, ka anyị ndị be anyị niile. Ada ajụghị ID, enwere ID a na-ajụ. Ada ajụghị akwụkwọ, ọ ga-ewere onwe gị bịa, onwezie ajụjụ ị nwere ejụọ ha. Ọ ka o si wee do ụbọchị ụka 2 o'clock. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us in this church, first time worshipers, may you stand. Keep standing, keep standing, keep standing. We welcome you. We thank you. Keep standing, please. Keep standing. Anytime you are around here, please come back to worship with us. We appreciate that. Thank you. Kitazi, ana m akpọpụta ndị nke lụbagoro di na nwunye 30 years. Ezinụlọ di na nwunye pọli ume na mkpụrụ ha mịtara ka unu fụta.
Chelo na ha bịa. Ya mama, tụwara ya mama, si ya n'omela, si ya n'ome. Eze Jizọs, tụwara ya mama, si ya n'omela, si ya n'omela, o, si ya n'omela, kene nna m omela, o, si ya n'omela. Eze Jizọs tụwara ya mama, tie ya n'omela. Nke a bụ ụka ikpeazụ n'ọnwa October 2025. All the October babies, if you are born in the month of October, your birthday is in this month, please may you stand to be recognized. All the October babies, may you stand. Congratulations, God has done it. Happy birthday to you. Bum, bum, bum. Bravo, bravo, bravo to you. Hip, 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 hooray to you. Oh yes, God has done it. Yeah. Happy birthday to you. Dalono, dalono, dalono. Otodro yeso ailane. Achọrọ m ikele unu niile, kele the parish priest, onye nyere m the privilege ikwu mass na this beautiful church. On my first time being here, I'm so much happy ịnọ n'etiti unu. The choir, you're wonderful. Thank you for that beautiful voice. Achọkwara m ikele anyị niile dịka anyị na-eshi akwado ụmụ anyị. The little child gụrụ the first reading, o mere ọfụma. Ichie na ike na-akwado ha. And every other person in the church, thank you. May this particular last Sunday of the week bring us the blessings throughout the rest of the year through Christ our Lord. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agwụsịgo, lawanụ n'udo. God bless you. God bless you, okay? God bless you. God bless you. Huh? Can I have? Thank you. Thank you. God bless you. Thank you, fathers. Thank you.